Dịka m na-akọwa, asị m enyi na-agbakwara enyi ya gịnị mkpe ya wee bụrụ ya na-atụfughị oge ga-agbanahụ m ma ebebiri ya otu na-atụfughị oge. Igbo ndị ọma gere m ntị, ụmụ akwụkwọ m ndị nụrụ olu m, ndị nke sonyere m otu mba ụwa, ya bụ ma ndị ọcha ma ndị isi ojii ma ndị isi ọcha ma ndị nọ na mpaghara Afrịka ma nke nọ na Europe ma ndị nọ na Amerịka, ndị kelere m ma ụmụ Igbo ma ndị na-abụghị ndị Igbo, ekelekwa m unu ọzọ. A sị na ebe ọkụ nyụrụ awụsa ọwa, ọ bịara abụọ onye abịagbuna ya nke ọ ga-abụ ya la ọkụ mkpumkpu apụla ya. Nwa mmadụ emegbula nwa mmụọ, ma nwa mmụọ emegbula nwa mmadụ. Ya wee bụrụ otu a ga-esi wee chịkọta ya n'ihe ọmụmụ anyị nke taa bụ gịnị? Ịgba mkpe. N'izu ọzọ bụ gịnị? Ịgba mkpe. N'izu ọzọ ọ na-eke, ọ ga-adịrị mma na orie, dịkwara m n'afọ ma dịkwara m na nkwọ. Mbọchị nta ka anyị chọọ n'Owere nchi ka emechaa nụ. Daalụ.